ịjụọ mụ ofu ihe m mere na nwere onwe njem nwere onwe anyị na-aga na-ewuta m n'obi. Ọ bụ sọ ihe anyị kwuru ugbu a, ọsọ ịgwa ndị be anyị si ha pụtana ka agụnye ha n'ọnụọgụgụ, mana ọ ndị gọvanọ anyị mgbe aha na South East mere eji kwuo ya, maka na oge a na-ekwu ịga ọnụ ahụ ndị South East ekwupụtara okwu ya, ndị gọvanọ anyị si hapụ onye ka gịnị ụwa zuru ike, gịnị masị ọ bụ enwe ihe ha ga-eme nke because ị bụ ezigbote onye ori na nsọ ọhịa unu kwuru. So ngwa ka anyị lene ka anyị kọọ n'aka mgbe a na-eme ịga ọnụ ahụ, mụnwa nọ detention, mụnwa na kesi ezigbote onye ori ka onye ahụ onye na pụta ka agụọ. So a na-ekwuzi ya, anyị akpọ ụwa zuru ike aha, and eziokwu ọ ntụmaka anyị nyere mama gaa prison, nga anụkwa na prison bịa sị mba ha kwuru enwezighị isi. Onye m ji na-ekwu maka ịpụta ugbu a sị na aga enwe election, maka ama nwekwana election, ama nwekwana ama ntụkwana vote, ịbụ ezigbo onye ori ka o si waghachita ya azụ, maka na asị ahịa mmadụ na-aga ka ọ ma oge ya. asị onye ori nọ na onye ori bụ imere sit-at-home ebe niile akpọchie. Ọwụ maka gụnwa sit-at-home anyị mere na 2004 ebe niile akpọchie, ọwụ maka ụwa zuru ike, ọ maka Biafra. onwede onye ya nụrọ m maka dati ya sit-at-home ị na-ekwu maka ya, nwụrọ mgbe 2004 ị na-ekwu, nwụrọ ya nụ maka ọ bụ ọtọ ya eburu ha na Biafran flag pụọ na main road ugbu a na-efe ya na-asa one Biafra, the whole crowd ndị ugwu na ga-abịa na-eso onye ahụ gba ọtọ, ndị ga-ewere ibu na-efe ha wee kọva ya yinye ya efe maka na ụlọ ikwu Biafra. Ọ bụghị pụta gị si na ọgwụzi maka gụnwa nkịta anụ maka eziokwu pụta jelos, mara ọ jelos gị egbugo jelos ka iji ebitere ya broda, jelos gị egbu gị, ị ga-anwụ n'ime jelos mee ka ọ dị meluk na chusef onye fụkọ gị sara ọ ga-ama na ịbụ onye ori, ị ga-ekwu eziokwu ofu mkpụrụ eziokwu adọrọ gị n'ọnụ, ịbụ onye ori. Onye ọzọ pụtakwakwuo ya ebe niile ga-akpọchi, maka ọhịa ndị Igbo chọrọ. Maka na ebe ịgbasị maka ọgwụ na ịgwa ha na ndị Igbo sị ha ejikwa anyị ndị United Nations, ọwụ na onye ọwụ na nọ n'ụlọ ya ga-apụta elekshọn. Ndị ejigbo gị na ha nọgoro n'ụlọ mkpọrọ, ebe asụrụ asụ dobere ọdụ izu ụka niile ka na-akpọpụta ndị mmadụ n'ihe gbasara ndị eji maọbụ ndị n'ụlọ mkpọrọ maọbụ ndị na-aga ụlọ ikpe. ọnwa na-ahụ maka ya, achọ ihe niile anyị na-eme gbasara mpụta ha ka m chọrọ ka ụwa niile nọ ugbu a. Kama ihe m na-ekwusi ike bụ na anyị na-agba mbọ ụbọchị niile ahụ na ha pụtara. Ana m ahụ na ha na-eriju afọ, ana m ahụ na a na-ewegara ha ego ha na-eji eme nri ụbọchị niile ugboro 3 n'ụbọchị. Ahụ esighị ihe ike, nzigekwara ha ndị dibịa bekee ka ha gaa mara ka ọnọdụ ha dị ebe ha nọ. Ndị ji ha sị na ndị dibịa bekee aka ha ahụ ha. Mbọ niile m kwesịrị ịgba na m agba ya, nchegide ha ma a kpọpụtara ha si ugbu a ruo n'ọgwụgwụ afọ. M ga-emekwa ihe m ga-eme ka m laghachi ebe a ka m na ha na-awụ nọ. Odogwu unu afụrụ ihe dị iche n'ụwa zuru ike wute Nnamdi Kanu. Odogwu ọ mmadụ ka onye a bụ, God sent Nwachukwu. May God bless you. ịga ọnụ ahụ ndị South East ekwupụtara okwu ya, ndị gọvanọ anyị si hapụ onye ka gịnị ụwa zuru ike, gịnị masị ọ bụ enwe ihe ha ga-eme nke because ị bụ ezigbote onye ori na nsọ ọhịa unu kwuru. So ngwa ka anyị lene ka anyị kọọ n'aka mgbe a na-eme ịga ọnụ ahụ, mụnwa nọ detention, mụnwa na kesi ezigbote onye ori ka onye ahụ onye na pụta ka agụọ.
so a na-ekwuzi ya anyị akpọwaziri ike aha and eziokwu ntụmaka anyị nyere mama gaa prison ga anọkwa na prison bịa sị mba ha kwuru enwezighị isi. Onye m ji na-ekwu maka ịpụta ugbu a sị na aga enwe election maka ama nwekwana election ama nwekwana ama ntụkwana vote ịbụ ozugbo onye ori ka o si waghachita ya azụ maka na asị ahịa mmadụ na-aga ka ọ ma oge ya asị onye ori nọ na onye ori ịbụ imere sit-at-home ebe niile akpọchie ọwụ maka gụnwa sit-at-home anyị mere na 2004 ebe niile akpọchie ọwụ maka ụwa zuru ike ọ maka Biafra. Onwe edo onye anụrụ m maka dịtị ya sit-at-home ị na-ekwu maka ya nwụrụ mgbe 2004 ị na-ekwu nwụrụ onye nụ maka ọ bụ ọtọ ya eburu ha na Biafran flag pụọ na main road ugbu a na-efe ya na-asa one Biafra the whole crowd ndị ugbo na ga-abịa na-eso onye ahụ gba ọtọ ndị ga-ewere ibu na-efe ha wee kọva ya yinye ya efe maka na ụlọ ukwu Biafra. Ọ bụghị pụta gị si na ọ bụzi maka gụnwa kịta anụ maka eziokwu pụta jealous mara jealous gị go jealous ka iji ebitere ya brother jealous gị iwu gị ị ga-anwụ n'ime jealous mee ka ọ dị men look na yourself onye fọdụ sọ na ọ ga-ama na ịbụ onye ori ị ga-ekwu eziokwu ofu mkpụrụ eziokwu adọrọ gị n'ọnụ ịbụ onye ori. Onye ọzọ pụtakwakwuo ya ebe niile ga-akpọchi maka ọhịa ndị Igbo chọrọ maka na ebe ịgbasị maka ọwụ na ịgwa ha na ndị Igbo sị ha ejikwa anyị ndị United Nations ọwụ na onye ọwụ na nọ n'ụlọ ya ga-apụta elekshọn. Ndị ejibu gị na ha nọbụ n'ụlọ mkpọrọ ebe asụrụ asụ dịwere ọdụ izu ụka niile ka a na-akpọpụta ndị mmadụ n'ihe gbasara ndị eji eji maọbụ ndị n'ụlọ mkpọrọ maọbụ ndị na-aga ụlọ ikpe ọnwa na-ahụ maka ya achọ ihe niile anyị na-eme gbasara mpụta ha ka m chọrọ ka ọgwa niile nọ ugbu a kama ihe m na-ekwusi ike bụ na anyị na-agba mbọ ụbọchị niile ahụ na ha pụtara. Ana m ahụ na ha na-eriju afọ, ana m ahụ na a na-ewegara ha ego ha na-eji eme nri ụbọchị niile ugboro 3 n'ụbọchị ahụ esighị ike. Nzigekwara ha ndị dibịa bekee ka